ọsọ ibu nchi ọkwa ya gbaba ọsọ ịgbacha mụ na gị n'obodo ịsa bịa ha ma amara ihe mere afọ ime ahụ Tobe ka iji egwu egwu n'obodo a ịfụzi mgbaba ọsọ ka ị na-agbasi n'obodo a Tobe ọgwa ka chi na-ekwu ka iji egwu egwu n'obodo a Tobe afọ ime anụ nwa ahụkwa nna m ya ekwukwo ya ị ga-afụta ebe a ka ị mara ihe mere ama m na ị nọ n'ime ebe a mgbagbaba ọsọ ọgba ọsọ nsogbu adụghọ ụbọchị ọzọ bụrụ m na gị anụ nwa na-ata ya echi bụ nta anụ ọfịa maka oche mụ enyi na-abịa be m ihe a eche mụọ igwe mmadụ na-abata be m ihe a ya bụ na ọkachi bịara be m na-agbasa mba na-eso gịrịgịrị gwara gwara gịnị nke bụ na m tụbara gị ime ka ụdị akọbi ya echete m mgbe ikpeazụ m mere ihe nwa mụ nwa bụ Tobe tụbara gị ime mba bịa kachi ndị mmụọ tụbakwa gị ime ebe a ndị bụ ụlọ tụbakwa gị ime ebe a atara m ahụ nke bụ nnọrọ be m nwatakịrị agbabata bowe m ebubo ọgwụ na aka ihe si eme ke ụdị akụkọ bụ ihe mụ nwatụbara gị ime ọ bụ na mma na ọ gị na-agbata be m ihe anụ aka ma agba ọsọ gịnị ka m esi gbaba ọsọ ihere megbuo m mba mmehie dị ihe ona aga m ihe a ga-eme ya ụzọ ngwa gị ihe nji anya m wee kwụ n'ụzọ ụtụtụ taa iji anya gị abụọ ebe ya bụ ihe riri m ọnụ kwuo n'okwunu iji anya gị na-abụ wee hụ ya bụ ihe riri gị ọnụ onwe ihe ọbụla ikwu ọnụ okwu agwa Tobe ya bụ ihe gbagwojuru m anya Tobe ọ gịnị mere kwuo n'okwunu mama ihe mere ụjọ na-atụzi m ebe ahụ chere m akọrọ gị ụzọ anọ m n'iru be m ka m na-ata atụ n'ụzọ ụtụtụ taa ọkọtazie nnụwazie nso okwu ugwe mmadụ gidigidi gwa gịnị gị na-achọ ka m mewe mgbawa n'ọsọ ndụ m ndị nwa na-ekwu ihe esi ga-abata ebe a na oke ma ịghọta ihe esokwa abịa ebe a kwuo n'okwunu ka mara asị gị n'ụzọ ụtụtụ taa oke dịka anwụ apụtago ka m gbara n'ime ụlọ nebezie n'anya ọ bụrụ kachi dee kachi nke ọnwụ ịma onwe gasịrị kachi nke ndị mma gasị dee kachi nke ọnwụ nke na-edo chọbụla ọchọ n'anya kachi nke ịmanụ kachi nke mma nke ọ na-abụ ndị je gị ka ị na-eje akpụ nwa gị mụrụ ya na-aja eze nwatakịrị ya bata be m na-eti na m tụbara ihe ime na mma abịakwa ka mụ na ya bụ ya bụ afọ ime kachi isi tụbara ime ọzọ eme kachi isi tụbara ime nwanna ịtụwa kachi ime chekwe ya bụ na ihe a na-awụ nsogbu ya dị jem ka nje hụ asa m amata mụ na ọgụ na kachi na ọgụ na kachi ijide ka kachi ị na-akpafọdụ ị na-etụfọdụ nna ihe ọnụ ihe ndị oyibo na-akpọ latest baby daddies ama m keke azụcheta onye mụ na ya emeri ya bụrụ ụdị mmadụ gị nwanna ịbụgo latest baby daddies gaa na-agba ewu n'Igbo nwere iwu nna nwa ọmụ mere onwe m ị na-abụzi latest baby daddies ọmụ mere onwe m bịa gwụwa gị Tobe odogwu n'elu mụ na nwa be m anyị emenuwe ofu afọ atụbabeghị ime ya bụrụ kachi nwa na-ama pokopoko kachi nne n'anya ọmụ mere onwe m tụba ya ime mụ mere onwe m bịa ngwa gị Tobe kwadowe ọmụgwọ Tobe kwadowe ọmụgwọ latest baby daddies Tobe ezigbo isi adịghị kwadowe ọmụgwọ ya bụ na ihe anyị ọ na-abụ nke nsego nwanna adịjenu m ejefu mmadụ m mama mụ na ọgụ na kachi ọdụkwụ na mgbangoko nọ wee eme ebe nna ha kụ nọ wee eme ebe akụ nọ wee eme ọmụ mere onwe m
Na chekwa gị. Dịka nwata nwaanyị asị ebe ụmụ gị ebube a. Ka ihe ji isi foto. Ka ihe o ji bụrụ m. Kemgbe o ji wee họọ njọ ịtụpụrụ mmadụ ọnụ. Maka na enyi m nwoke ụzọ ọ na-aga be ha. Mụ na ya tụpụtụ, mụ na ya jee eze. O ya buteziri okwu a. M ji wee tụba ya ime. Tupu okike ọkwa ị na-abụ. Otu ebubo nwa na-adị. Ewo. Ọ bekịta ogburu afọ m na-agagharị ebe ọ bụla na-agwa ndị mmadụ. O mebiere m afa. Ọ dịghị nọ mma m. Kedu ihe m mere iji ajụghị abụọ ihe eji kwụ m ụgwọ? Ihe a na-eri m nne n'ahụ. Gịnị ka m ma emekwanụ? Nwa bụ Tobe. Kakachi lechara anya bụ ụdị ebuba. Mgbe m mere ihe nwa, ama m. Mgbe m lụrụ ya na nlọ, ama m. Mba nọ, ọ bụghị onye ese m. Ulisanakwa m ụzọba. Ulisanakwa m ụzọba biko. Aga m na-asị olu oge mgbede. Ejekwu nwaanyị achọrọ nye anyị ọrụ. Ọ kwere eziokwu. Ka anyị mara Nekwe kachi. Mba. Tobe. Mba. Ọ na-anọ. Unu eme n'ife unu chọrọ ime. Bịa kachi. Unu nwa n'ọgwa unu chọrọ ime ebe a na. Kachi. Cherenu. Na na-azụnụ. Naanị otu ihe ka m chọrọ ịjụ gị. Ị bịara be m na-eti mkpu na-emetazi ndị mmadụ. Amụtụbara gị ime. Achọrọ m ka ị kọwara m ya. Kọwara m ya bụ ihe ka o si mee. Ọkwa aka ịkọrọ mbọchị a. Ozugonu. Ọkwa ịkọgoro m ya mụsụgụ chezo okwu a. Ozugonu. Ọ bụkwa na ịdị ime nwe eziokwu. Eyi na-achịkọba. Mba, gwagodi m ka eyi na-achịkọba. Unu na-abụ nwa ọgụ ebe a. Unu na-abụ nwa ya nwa. Tobe, wee nwayọ. Kachi! Rapịa, ọ kwara gị aka eziokwu. Mana rapịa na. Ọsọgo, ya, onye fight, ngwa ịgawa. Rap, ya, Tobe maka. Ke ụdị ajụjụ bụ ihe a. Ehi chọọ ka mmabe ịnọ nwatakịrị agbụrụ afọ m na-akparị n'obodo a niile na-agwa ndị mmadụ na ntụbara ime ọ nwụzibe enu. Na kachi tụwara ime esi na obu aha gị na-akparị n'obodo iji wee bụrụ ndị oyibo na-akpọ celebus. Obu aha gị na-akpọ anyị n'obodo. Tobe, ma ị chọrọ ịchọ ọhịa ịtụbara kachi ime. Ke ụdị okwu bụ ihe a. Nna, mụ na gaa na agba ha ya agba. Ị na-ekwunyere kachi. Ana m ekwunye kachi. Tobe gị ụtụba kachi ime. Achọ m ụdị okwu ahụ. O nweghị maka wee bịa kịta. Ihe eji maka wee bịa kịta bụ na ahụ adịrọ kachi. Tobe, ahụ adịrọ kachi. Ifugo n'ihe nne. Ofe okwu a ka ị ga na-ekwu. Ị bịara sị m na ọ dị ime sikwa m na arụ adịghị ya. Gịnị ka ị chọ ka m mee? Tobe, ahụ adịrọ kachi. Anyị ma na ọ dị ime. Nwa nọ ya n'afọ, ana m ekwu na ọgụ onwe. Nakwa m ekwu na ọgwụgwụ onwe. Mana ihe na-atọ ihe eji ịgwa nkịta bụ na nwa dị ya n'afọ. Anyị na-edegwe nwa anya. Na-eme anya ụzọ. Ama m ihe na-eme gị. Nke nke bụ na ọ na-ahịa ahụ. Akọrọ m ihe ọgwụ. Ke ụdị oge ọ na-anaghị akọ ego si gbasa m. Achọghị m ụdị okwu, achọghị m ya chachacha. Ị na-abịa itinye na nke nna eche. Achọghị m ụdị ya. Tobe. Ihe akwụkwa obere nwa ya na-afọ. Ọkwa ya mebiri jazụ ụlọ ndị ukwu a.
amakwu ihe mere ya Tobe. Ị na-agwa m na na-eche ọdịrokwa iche ọdịrokwa. Tobe, anyị amakwu ihe mere ihe ahụ. A ga-amakwu ihe mere. Ahụ adọrọkwa nwa. Anyị amakwu ihe mere ya o. Makwa m na ị ga-aga na kpotebe aka mbara ime apụtazi ọ bụrụ na ga-emekwa nke ịbawa ime maka oyi maọbụ anwụnta. Ị gaghị esi anya gị mmiri ewe n'iwe ana m abịa. Akwa ni ga-aba ime maka ụkwara. Ini yang paling dikang udara. Mungkin yang bayar ini apa enggak dari sini kini udara nuanya. Nah, yang ke nanti orang nota
anyị zụtacha afụma ụzọ gị achọta azụtara ịlacha gasị m na-adị biko taa ka ịlachagburu agwa ya ịlacha ụtara obi ama ndị mma obi ama ndị mma no mere m ya o lachagburu inu biko ọkwalite ahụ tak ya bịa ngwachite m ọbụla ọchị ọ nke iru na-aṅụ ịma nke iru na-atọ n'ụtọ karịa nke azụ na-azụ ebe ama m ihe ga-adị gị ịma na ịma mma nwaanyị so ewetara gị nke ga-atọ gị ụgwọ nke iru nye m nke dị ịbịa ọnwụta n'obere obi ahụ ịdụ ka afọ mpara ga-ama mmiri dịka na nata gasị abụrụ m onye ụjọ nwunye emekọta kịta ka m tụọ ụjọ ị ga-esi ji ihe a ije gwanụ ka m gwagara na abụ onye ụjọ agwa nke na-abanye so ụzọ nne mba ikwu na ahụ na-egbodo ya ka anyị nọ na eru nọ na okpuru ukwu ya na ka anyị nọ ebe a chere amakwa m na-eji ike ọrụ ọma gbanwụ na-adị ike nwatachi ọkwa ka m si arụ ya anyị mago ihe ejikwa ya nwayọ biko eji anya na-ama na na-arụ ọrụ makwa nna ị ga-anọdụ ala na ọrụ fọziri obere biko o na akpụ hapụrụ ebe a afọ gara aga ama m ọkwa ya dowere n'ọnọdụ a ụzọ ịhụnanya ya nna m ugwu ọ dị nwoke o ji adụ nna ya na mana kemgbe eziokwu imetekwe n'ihe enyi m nwoke gịnị ka bụ na memetozi tobe ofu ajụjụ m na-ajụ onwe m bụ ofu ugboro abụọ ugboro atọ ka gụ na nwa m mekọtara ya iwetụwa ya ime gịnị ka gụ na nwa m mekọtara iwetụwa ya ime a sị gị na mụ nwa n'ebe a echetaghị mụ na Kachi ime mmekọ ọbụla mana nlọ na n'ihe na-ekwu okwu tobe o nwere ọka Kachi nke mma ga-esipụtasị na ịtụgbara ime ka ịtụwa ya ime ntobe nke bụ eziokwu na ịtụwa Kachi ime tobe ịtụbara Kachi ime ụzọ ọ bụ ụtata ka mụ na gị ma o tere mụ na gị ma mma m bịa sịwara gị asị asị m anwaghị mgbe m na-echeta mụ na Kachi nwere mmekọ ọbụla ihe na-atụ m ekwuzile ọwụ nne Jesu ọwụ nne onye nwe anyị ịtụwa nwa ya ime
nwanne nke bụ eziokwu na nwa gara akwago nwa na otu o si wee mara kachi adụ oyi onye eji odi ya na ama njakịrị ma nwoke tụwara ime mana i mere na oyi mere si imeghe ọhịa na ọhịa chọrọ ịma imere si imeghe ana ma isi imeghe nke kacha njọ bụ na afọ ya kwesịrị ị na-egwu nte dịka afọ nwaanyị dị ime bụrụkwa mmadụ tobe mana o nwekwara ihe nne m kọwatara m o nwere oge nne m gwara m so na ọ bụrụkwanụ nwaanyị niile dị ime ime na-apụta apụta ọ sị na onwe ndị na-ebu nwa n'ukwu na onwe ụfọdụ ụmụ nwaanyị na-ebu nwa n'ukwu ọ ihe nne m gwara m ọ sị na ọ bụrụ nwaanyị niile na ụfọdụ ihe afụ ha na mma na ọ dị ime tupu ọ na-amalite na-eru ọnwa na ole na ole wee ka na-edepụta ya so na ọdụkwa ka nwa na ya bụ nwa ọ bụghị nwaanyị niile ịma na ọmụwụ ịtụpụta arụ ọmara maka ama m ya enugwu ịlaruo hụ na ya nọ ejuke na-esi ya nne anakwanụ m ekwu okwu a na maka imeghe ya ama m na imere mana ọgụ na ya nọ ya ejusi ya nne gwakene m okere eziokwu nwere oge mụ na egwu ọnwa atụwa gị ime onwe ojukene achọrọ m ka ọnwa arụ isi ike ka o nwee ezumike akwesịghị m ịbịa ugbu a ọ kọwara m ihe a ugbu a abụghị oge kwesịrị n'anya nke m okwu eziokwu na-apụta n'okwu a ihe dị n'okwu a na-awere tụmadụ nwa ime na otu ya kwesịrị ime nkịta bụ na anyị anwa ihe mere ya ọ na-amaghịkakwa